Ambo Asafat Salamat, aka Small Mommy. Abụ onye na-ebu amụma maka ndị nọ na Instagram. Abụkwa onye na-eme ihe ejije. Abụkwa onye na-eme ndị mmadụ ihe ọchị. Latest project m nwetara bụ Abidio Lowe, and ezigara m ya YouTube. Nke m na-eshi ugbu a n'ọkụ bụ Yahoo Boys na The Ministry. Amụtara m ihe na inwe ego akwụsịrị na-eme ihe niile mechaa ya emecha. Abụ m efesịrị ego mefọtụ obere maka ihe ndị ọzọ, maka oge ọzọ. Amụtakwara m na ọ dị mma inwe biznes abụọ. Ọ bụrụ na nke ọzọ biznes nke ọzọ na-aga m ọfụma, nke ọzọ nwere ike na-enyere gị aka ya na-aga ọfụma. Site mgbe ahụ ruo ugbu a, m na-eme live video mụ na ndị mmadụ. Ihe ọbụla obere ego ọbụla anyị nwetara, anyị na-eji ya azụ data ka anyị were ya na-arụkwa ọrụ na-aga. The worst thing mere wụ enweghị show anyị mere, ego abataghị maka na gịnị? Maka ya bụ ọrịa COVID-19 na ihe ndị ọzọ. Mana anyị kelee Chineke na the project anyị mere gara ọfụma. Anyị kwụghachiri ndị anyị ji ụgwọ. Obi dị m mma na vidio anyị nwere ihe karịrị 300,000 views on YouTube. Ndụmọdụ m na-adụ ndị mmadụ bụ ọ dị mma ike mmadụ nwee azụmahịa abụọ, nke ọzọ ọ na-arụ ọrụ, nke ọzọ ga na-enyere gị aka. Ihe ọzọ, ọ dịkwa mma na ijide ego emefuli ara dosa maka ọdịnihu. Ihe awụ 2020 lessons m mụtara, ihe ahịa m mụrụ n'afọ 2020, #my 2020 lesson.